Igbo ndewo na asịkwana nọ na bụ ahara tupu esiwogo aka niile abụghịkwa n'ofu nwoke na ibe ha bụkwana n'ọnụ emenu ma na amara ekewa ọhịa bụ eziokwu na agwọ niile toro ogo n'ụbọchị tata anyị abịakwa n'etu anyị na-esi abịa na mbụ anọrọkwana m dọrọ dịka nna dọrọ dịka dọrati erigwana m ya bụ ihe ọ na-abụ nri ana m emetụ unu mma n'ụbọchị tata wee bụrụ na ihe anyị ji bịa buru ibu maka na anyị mara m na unu abụ ụmụafọ Igbo na mgbe ọbụla akụrụ ya bụ egwu anyị nabatara unu na oge Ugwumba unu na-atụ anya ka anyị metụ unu mma ka anyị mee ihe ahụ agwọ ji bụrụ agwọ ka ụmụaka ghara ikpuru eghe anyị na-akpa matụrụ n'aka mma nwanne unu nwoke Mike Ono bụ onye oji ọnụ n'oge Ugwumba dịka unu mma ọ na-adị n'izu ụka ọbụla mgbe na-asị gị biko ebe ọbụla ịnọ nọrọ mma maka na anyị buru nabata ka anyị gbapụ ni ọsọ Igbo bụ Igbo daalụ ọ dị mma tupu anyị aga n'ihu n'ụbọchị nke tata anyị ga-agbari egwu mgbe ahụ anyị pere mpe anyị na-aga akwụkwọ enwere anyị na-anụ maka ndị ịkpọ nkịtị ndị egwu ịkpọ nkịtị a na-asị na ịkpọ nkịtị dansị ndị si Ụmụnze Anambra steeti ndị ahụ ha gbara egwu ihe ha gbara ya bụ egwu dịka anyị mara bụ otebe ọ dịwara otego ya bụ egwu dịbara nke bụ na enwere mgbe emechara ha wee tụnye obodo anyị bụ Naijiria ugwu tụnye ụmụafọ Igbo ugwu nke bụ na esere ha n'ego abụ iruo a na-asị gị weta ọdụmkọ ego ise mgbe ahụ iweta ya a na-afụ oyoyo ndị ịkpọ nkịtị n'ime ya ọ bụrụ na ọ bụ anyị na ndị a bụ ihe m ga-anọrọ n'ụbọchị tata tupu anyị aga n'ihu biko ka ha tinyere anyị ọkpanana ọ bụrụ na ha tinyere anyị ọkpanana aga m na-achịta azụ ka anyị tọpee ngwugwu anyị ji bịa n'ụbọchị tata maka na anyị mara m o buru ibu wee na-amafu amafu ka anyị na ndị ịkpọ nkịtị nọrọ ya
ma ha menanụ nke ha ji bụrụ ndị kpọ nkịtị maka amaara m na ị gaa n'ebe ọbụla n'ụwa dum mgba gburugburu ha adịghị bụọ ya bụ egwu si Anambra steeti Umunze na Orumba South na Anambra steeti ebe a ka ha si bịa ha wee sị ha ka anyị dobiri etu ahụ anyị kekwara ike mgbe ọzọkwa anyị akpọbata ha maka na anyị maara na ya bụ ihe doro ha anya agadi nwaanyị ada aka nka na egwu ọma agba Igbo bụ Igbo daalụnụ Chinedike Deze nke a na-etu akị ka a na-etikwa MFR unu lelee Ugwumba ngo wole no Ugwumba mako Ugwumba ugwu onye ndewono una akpatwala TV aka hafia ngo no lele Ugwumba abịa bụ nke mbọ n'ụbọchị taata wee bụrụ na ọ dị onye ọbịa pụrụ iche onye ọbịa anyị ga-akpọbata bụ onye eji ekwurekwu mara n'ala Igbo niile onye na-ekwu maka ya bụ onye isi ndị ekwurekwu Uche Ogbuagụ ọ dị nkata anyị na-ekparịrị kịta mkpọrọ aha ya mara m na ọtụtụ ndị mmadụ ga na-asị ya bụ nwa Amadioka nọrọ n'ụbọchị taata ọ na-eweta bad condition ihe ọ na-eweta bụ good condition ya bụ ọnọdụ ọma maka na ọ batara na Ugwumba kara aka Ugwumba bụ Ugwumba ya mere anyị ji na-achọ ụmụafọ Igbo ndị kara aka ndị ga-emetụ n'obi ụtọ ya mere ka mkpọbata Uche Ogbuagụ ka anyị na ya nọrọ ya biko aha m Uche Ogbuagụ ndị mmadụ na-akpọ m Tokens mana ọgwa ndị ji ihe m na-eme na cassette na CD mara m bad condition ahụ m nwa afọ Igbo mana ahụ m onye Imo steeti mana ịbịa n'Imo ahụ m onye Ikeduru ịbịa na Ikeduru ahụ m onye Akabọ ịbịa na Akabọ ahụ m onye Ami mkpọrọ gị na kichin ọkwa ogologo akụkọ ọwụghị ihe bidoro otu mgbe mana nke weziokwu na aka Chukwu dị ya maka ihe ọbụla ị na-eme ofu nna m okwu na-aza aha za Ebube Chukwuzọ ebubere m Chukwuzọ nwee ike ghọta n'oge na ihe ahụ onyinye o nyere m ọ malite mgbe m dị na ntakịrị ihe ọbụla m kwuru na-atọ ndị mmadụ ọchị by school ebe ọbụla agbakọrọ zụọ 5 ma 6 ma 20 Uche nọ ebe ahụ maka na Uche nọ n'etiti na-ekwu ihe na-atọ ọchị ndị mgbe ụfọdụ ndị nkụzi esokwu bịa so ndị mmadụ na-akwa asị nna ọ dịkwa ka imekwa ihe ọ ga-adị mma ọ bụzie mgbe a pụtara skuul o dozie ya na ọrụ adịghị na Naịjirịa mmadụ arụmanụ nke o bụ pụta ụwa Chukwu etinye aka emewezie ya hụrụ ihe ebe ndị mmadụ nwere ike ịbịa kpọọ gị jụọ gị biko ga-abịa mere anyị akwụ ọgụ ụgwọ anyị ahụ na ọrụ bekee anyị arụwa nke Igbo anyị bụ bịa ọ Chukwu mana papa m mgbe ọ dị ndụ nara ekwukwa okwu na-atọ ọchị mana o jighị nke ya kpaa ego o nwe ihe papa m kwuru na-anaghị atọ ọchị mgbe ụfọdụ ọ nakwa ekwu ya otu o chetara ya n'obi mana ọ ga-atọrịrị ọchị otu ọbụla o si kpara okwu ọbụla aka kwuo ya itinye uche n'ihe ọ na-ekwe ga-achị ọchị mana mgbe m nwa bịara nke m akpaize m n'ụdị na m ji ya na-akpa ego mụ aghọtakwuo ori na ego nọ na ya tin'ishi na onwe ihe ga-eme ya mpam lara nke ya n'iyi ọfụ iti mgbe o bido bịa kawa nka ọ dịwala wik na-ahụ ụdị ego m jidete na-akpata ọ dịghị akọ ya rewind ya mana taịm adịghị
enwe m ike icheta mgbe akwụrụ m ụgwọ maka mgbe a na-akwụ m ụgwọ n'isi ụtụtụ ahụ karịrị mgbe ndị akwụrụ m ụgwọ mgbe ahụ na-awụ mụnwa na-arịọ arịọ ka m bịa mgbe a na-etinyekarị m na-awụ ngwa eriwe ha na ihe gị ikwu onye ọya chọrọ ikwu mana ọ bịaziri mee mgbe ụfọdụ aga m asị na enwere m amara maka mgbe aha ebe niile dịkwa aghara uche kwuo ha n'okwu ebe niile ada ndị mmadụ nwere ike iwere ego ha bịara ife onye na-eme mmemme efewe m amamịghọtara mgbe ahụ o bido ya wụrụzie nna ego ị datara ebe ahụ kedu otu esi eke ya a na-akpacha ya akpa n'ụlọ bifo so mana mgbe mbụ mmadụ kwụrụ m ụgwọ ọ dịkwa m ka a ga-asị na ọwụ ihe o ji anya mma nye m maka onye ahụ si esi lọta chọrọ m bịa ebe m bi n'ụlọ papa m kpọpụta m si na achọrọ m gị o teele m na-anụ maka gị obodo oyibo ebe m nọ lọta na-alụ nwaanyị achọrọ m ka ọ wụrụ gị nwa ga-abịa ndị enyi m niile chọrọ ka ọ wụrụ gị nwa ga-abịa ma kpọka ya ahụ ego n'ụdị ọchị ọ sị m ọ gwụla ihe m gara m sị ya ọbana moto weta dị mọni nye m ma gụọ ya si ya nwoke a isi ọ dịkwa ya mma so the money akpa m ya aka for 2 days masị na o nwere ike nwoke mmadụ alaghachi si nna biko olee ego ahụ eji m anya mmanya mana ọ laghachi ịmagụ asị na a na-esite n'ịma anwụrụ banye ahịa and ara bịaziri tọwa ụtọ ya agụwa ndị isi dị mma ọtụtụ ndị mmadụ ekwurole bata mana ama m na ndị ka makwa kama na o nwere ebe mmiri ya si bido ndewo iji okwu n'ala Igbo eri ihe tinye ya na kaseti mee ka ihe gbasara kọmedi bata n'okwu Igbo mee ka ndị mmadụ nwee ya n'ụlọ ha onwe na onye ọzọ ọwụ uche maka na onye mbụ bidoro ya na mpaghara Igbo ebe a o Mr. O m ga-ekwupụrụ ana mana Mr. O etinyero nke ya foto ya o mere ya onye adọbụrụ ya enye ibe onye adọbụrụ mana onye mere nke ya dị branded uwomunwa. And that was immediately after my school period. Over 20-something years. I'm close to 30 decades in the business. Sorry, 3 decades. That's 30 years. Three, yeah. Sorry, because I couldn't mix the mind and my mind. Yeah. Mgbe m bido ọtụtụ ndị ana m ele mmadụ dịka Zebudaya John Chukwu maka na ịma mgbe aha ebu ibu o nwekwe nna m okwu na NTA Aba mgbe aha na-akpọ Chike Egbujie Abraham nwa Chineke ndị niile na-eme ihe a mana ịmago ofu ihe na-atọ m obi ụtọ bụ na onwe ndị m lere anya mana ugbu a ndị nke ugbu a anaghị ekwe na onwe onye ha lere anya ndị nke ugbu a na-asa Chukwu buru ya Chukwu bunye gị o nwere onye ị ga-ele anya maka na o nwere ihe a na ị na-etolite onwe onye ga-asa achọrọ m ịdị ka onye a onye tolitere na-enwe onye ọ chọrọ ịdị ka ya ahụbeghị m ụfọdụ achọghị ịmụ ọrụ ha weta otu joke onye Yoruba karakịrị ha etigharịa ya n'Igbo ka ha ghọọla comedians Aba ka dị mma ihe mere wụ na ndị be anyị anaghị ama otu esi gị onwe gị mmakwu ọwụ na iwu onye ofe mmanụ ikekwe ebe ị n'ogbu ahụ ebe ị gara anọ nke ahụ anyị rụrụ be anyị ga-eji ya kpọọ ihe nke ahụ wụ nke anyị mba ịhụ ya ga-elufu ọkwa otu ihe ahụ ka ndị mmadụ mana o nwere mgbe o ruru ndị Dubai ma ndị obodo ọzọ bịa bagoro akpụkpọ ụkwụ ndị ahụ ha laa be ha gaso ya stampụ bughachitekwara ya azụọ ụdị na ọ na-eme so gị bịa hụ na ọwa anyị ibu ụzọ kpọọ onwe anyị oku too onwe anyị mbọ sị nna anyị na-agadị n'ihu ka anyị ga maka na otu isi tụzie akwa gị ka ị ga-esi dinara ya ịkpọ gba gị mkpọkọrọ agbata obi gị ewere ya kpụrụ ahịhịa so anyị nwa ga-ebu ụzọ kpọọ na Igbo bụ eze kpọọ na Igbo bụ ndị ukwu ihe ahụ anyị na-arụpụtakwa na ya eji ya kpọrọ ihe mana Aba ka dị mma of course ịma n'ime onwe gị ịma na onwe ihe dị iche ka isi eche echiche ka isi make use of the slightest opportunity mete ihe ukwu from nothing to something big. O nwere obodo ndị a na-enyecha free education mana anyị nwa na-ata ahụhụ gaa school mana agụtakwa ya gbazie ego gaa school mana agụta ya so onye Igbo wọgara mba ka mba onye Igbo nwere amamihe onye Igbo maka onye Igbo maka esi eme ihe na-enwe ihe ọya aghụghọ ihe amamihe onye Igbo pụrụ iche
so ndị Igbo ịbịa na okwu bekee special breed, special species. So asụsụ anyị gosiri ọya identity gị, ka isi ejike njike, ka isi eche echiche, ụdị ihe ndị na-achọ iri. Ịghọtago, o nwere ihe onye Igbo na-awụ, onye Igbo pụta ya sị mba na nke awụ nsọ n'obodo anyị, nsọ ana. Onye Igbo jegodo obodo oyibo onwe ka ọ na-onwe ụdị efe ọ na-aga eyi. Onye ọcha gbara ọtọ anyị na-echi ya si ya nna so onye ya gbaa nna biko nke awụ nsọ ana, maka na ịbụ a traditional man n'ime onwe gị. Ọwụ n'ihi ọtụtụ ndị ma ihe ịchịkọrọ prọfesọ 7 tinye n'otu ụlọ ọgụ apụ, itinye ndị niile nọ n'ala Igbo ndị macha ihe. Ịbịa n'inwe ego, onye ọbụla nwere ego. Ịbịa n'ojuju afọ, onye ọbụla nwere ojuju afọ. Ajụọ gị nna ya gị nni. Abịa na mgbalị, onye Igbo ọbụla nwere mgbalị. So ya ara ahụ inweta onye a ga-asị na onye akachacha, maka onye jiri ego ikekwe enwe onye nọ n'akụkụ ka ya ihe mara. Onye mara ihe onwe onye nọ n'akụkụ gasị ya nna nọrọ ọdụ ji ego onede. Ịghọtago, so o nwere eji nka ejiro nka, onye macha mma nwe ihe niile ọ dị mkpụmkpụ, asị na onye mkpụmkpụ a ga-achị anyị. Onye emechaa otopụ gasị na onye nke a topụrụ ogologo na-enwe balans afọ ya briz ọwamanda, so ya nwere ihe kọrọ onye dị na nke onye ọzọ ga-eme onye Igbo lecha ya na-achị achọ sị mba na onye ama nche anyị a na-azụ eze, mana anyị nwa makwa n'ime onwe anyị. O nyere m ezigbo aha, o mere ka m nwee ezigbo aha, maka na mmadụ nwere ike bụrụ onye ama mana amara gị n'ihe ọjọọ, mana o nyere m ezigbo aha na-emepe ụzọ. Onye na-achọ m Uche Ogbuagụ mepere ya ụzọ, ị ga-ama ndị ukwu mana ndị ntakịrị. Onye ọjọọ agaghị akarị obi mee gị ihe ọjọọ n'ihi ịkpọ ha na Uche Ogbuagụ. Ama m ugbo ole ndị ohi jidegoro mụ na Ọsụọfịa. Uche na Ọsụọfịa ka ha bụ ụzọ mata maka ihu ya, mana mgbe ọsịsa biko ọ bụrụkwa sọ m lee Uche Ogbuagụ. Uche Ogbuagụ ngide Chineke nna bịa lọ onye wayo chọọ igwu gị, ọ sị gị even imeghegodi mmadụ ịrịọ ya arịrịọ sị Uche ọkwa maka ofu ihe, o nweghị ihe ọzọ, maka ọ ma na obi gị dị ọcha maka na iwe onye egwuregwu. Nke ọzọ bụrụ na ọ bịara wụrụ ihe na-enye gị chalenji. Onwe ụdị agwa m ama mkpa ka m mara isten aha so na mmehie a na ihe onye a mere lafere mme ya na mba. Ịghọtago, pụla ka onye kpọrọ m mmemme a kwụnyere m ọtụtụ ụgwọ, ahụbeghị m ya anya, ọma onye mgbu ama m onye so fada m nyere ya akaụntụ edere Uche Ogbuagụ ọkwụnye ụgwọ, ọma mme ya onye na-enwe aha. Tupu ime nwaanyị keleta ọdụ maka ịma na mgbe ụfọdụ njakịrị gị na-agbakarị n'ebe ụmụ nwaanyị m ka gasị na enwere etu isi ma wife ebelive na m gara alụ ya, mana mụnwa mana ọ ya ka m chọrọ ịlụ, and achọkwara m onye obi ruru ala, maka na anyị abụọ na-eme aghịrịgha ya nwa na-eme aghịrịgha ndị ara ka anyị ga-amụnụ. So the thing mere m na-achọ onye obi ruru ala, onye na-alaiki gị ihe a m na-eme, ka ọ bụrụ onye ga na-akpọlata m ụlọ ma chọgidekwana chọta. Chukwu tiri aka mụ na ya mata na yunivesiti. Ịmago m ọ bụrụ na ọ ugbu a ị ga-asị ịma aka na akpa gị ịmata ego ka ị na-achọ nwaanyị bifo gị ịchọta nwaanyị nke ga-awụ nke gị, ọ ga-ara. Mana skuulu mgbe ahụ o nwere mgbe ọ na-akọ m ma na